ụmụ ọdịnala Igbo abịakwana na tata bụ eke n'oge awa nke eziokwu. I bịara a few minutes late na time I scheduled for this lecture. Ụbọchị taa ị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, share the link, invite your friends and well wishers ka anụkwa ozi ọma nke anyị ji wee bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitube n'Oraifite. Yes, all over the world. You know, join anyị na any platform. Please invite your friends and well wishers. Ọ bụrụ na ịbụ onye na-esonyere anyị na social media, echefuna na social media handles anyị bụ anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nwere Facebook page nke ebe anyị na-stream this live from. Then anyị nọkwa na Instagram, anyị nọkwa na TikTok. Then mana afọ anyị ga-eji nweta anyị na social media si ndị a bụ Ogbuefi Eze-Ana Ugochitube Oraifite. So share the links, invite your friends and well wishers ka ha nọnyere anyị n'oge awa nke eziokwu. N'ụbọchị tata bụ eke, asị na ọ eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mkpochi. Asị m na anyị ga-ejere obodo na-ada obodo. Asị m ihe anyị eri bịa, ihe eri ya bịakwana. Asị m na igbo n'ihu na anyị egbute mma, igbo n'azụ anyị egbute mma, igbo n'aka nri anyị egbute mma, igbo n'aka ebe anyị egbute mma. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị omekụwa were anya ha wee fụ. Ise, aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitube. Abụ m onye isi nchụaja na Ugochitube na temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye mgbasa ozi na onye nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ eke, asị na ọ eketara anyị ihe ọma ma kepụ ihe ọjọọ. Isiokwu anyị ji wee bịa taa bụ the 10 commandments ka anyị nọ na ya. So anyị ga-akụzie from first commandment to the 10th commandment. Isiokwu the first commandment bụ thou shalt not have another God before me, says the creator of the whole universe, the unmovable mover. Mana before I gaa n'ihu isiokwu anyị ji maka ịbịa n'ụbọchị taa bụ ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June anyị ga-eweta ya n'isi njedebe ụbọchị Mọnde. Ọ kwesịrị ịbụ echi bụ Sọnde bụ 19th ka ọ na-abịa n'isi njedebe ka anyị ga-egbu ya eburu wee chụọ aja. Mana maka ihe na ya dị alụ ọrụ ụbọchị ụka, ụbọchị nji ezu ike, attend ya to personal, ndị bịara for personal stuff like ịgba afa and counseling. Now maka ihe na ya dị achụ aja ihe mme ụbọchị anwa, ọ ga-awụ Mọnde ka anyị ga-eme ya. Ndị niile sonye na ya aja, a ga-ese ndịkwara ha vidio na videos of etu ya bụ mmemme si bịa n'isi njedebe. Sọọsọ ndị bụ ukurunu ka anyị ga-ese ndị those video. Ndị mara mma na mmadụ ese ndị ihe ọrụ na social media. Then so ndị niile dị concern amarụgo na Mọnde ka ha ga-enweta onyonyo ka ya bụ ihe si mee. Then ọtụtụ ndị mmadụ ebuku ego kwari maka nke ọnwa Julaị. Nke ọnwa Julaị ebidokwa na Julaị 6th. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ị malụ na ị ga-esendịrị m meseji na WhatsApp, forward ya 3 prayer request, then mee token donation to the account. Mana ị chatzie m ka nkọwalụ ka ọ ga-esi mee. Nke a bụ ya, ọkwa dị mkpa. Nke abụọ bụ na ọkwa ọzọ dị nnukwute mkpa bụ aka na-ekwuriri na 29th of June bụ Wednesday. N'ụbọchị a ka m ga-celebrate my fans and social friends
all over the world. O nwere ọtụtụ ihe onyinye dị iche iche anyị ga-enye ndị mmadụ ka akpọ giveaway. Then ranges in many categories. O nwere ndị bụ na ọnọdụ ha ndị dị poor to the extent that today that they are not sure of what they will eat tomorrow. Yes, ndị dị etu a ga-eso na ndị ga-erite elele na ya. Yes, nwezie nke ndị bụ ndị na-esonyere anyị na-eshare our videos and lectures na like our stuff. Nwekwazi nke ndị anyị ga-enye top fans. So nke a bụ ofu. Nke ịbụa, echefukwana na nwata nwaanyị anwa ngwara gị onye mba anọ, enwere m any link whatsoever with Imo State at all. Yes, you can do your own research or verification. I have no link with Imo State. So I have nothing, no relationship, nothing at all with Imo State. Mana this particular story of this young lady Makia is so touchy. Oh, metrum so much. This is a young graduate. Mana, she was involved in auto crash accident with her late dad. Her late dad was a member of Knight of Semulumba. Ihe njikwa kwu etu abụ the Knight of Semulumba, sorry, Knight of St. John International. Knight of St. John International, I'm sorry. Now, only Knight of St. John International can verify from the Mbano zone. I think they normally have zones, maybe Mbano or Mbise zone. Now, on that particular day, the lady in question gave you one year, where Kowalono, Yenina Basaria. Story here is so touchy. This particular lady are not gonna crushes for years. And more effort to them. I wrote mail to Knight of St. John's International. Understand? For them to be of help to this particular family. What is the essence of belonging to any organization? If you are no more, nobody cares about your family. What the essence? So, families run to University Mahadu. So they are cooperative help. But today she's on crutches. She's limited in what she can do to help herself. So, and since that time, she has fractured bone. This time, this lap bone was fractured in that accident. And after that incident, her late dad died after the incident. Now, but this lady, nobody to care for her. Since that time, she has been on medication. Yes, I remember I have been of help before. And how she has been coping to maintaining, giving antibiotics and treatments and whatever to ensure that this particular fractured bone does not escalate. However, for years being on crutches. Now, the surgery is about 1.5 million. So, for me, I cannot carry it alone because of so many other things, burden I'm shouldering in the temple. We have a lot of, like I said before, we have a lot of people we are paying for their school fees and rest of them and their medicals, especially some children from the poor families. Now, this particular incident, if it's a case of maybe hundreds of thousands naira, I will not even bring it on social media. So about that 29th, she will be here. You will see her, she will tell you the story herself. Like I said, some of my friends, I have a friend in Canada, he have donated some money to that, and another friend again from America, he donated money again to support her medical expenses. However, on that particular day, what I have, I will give to her. Then other people that are interested in helping her, I will donate the money. Each and every one of them ask me to give to her on their behalf, and she will pray for them.
The same thing. So if you are under the influence of my voice, you wish to support her, to make sure she stands on her feet again, please do. It is welcome. And again, that particular day, she will have time to talk and to pray for each and every one of the donors. So that is this, that is that. So that is what I would like I say concerning that particular. So that particular day, you will see the lady in question. She will sit beside me. You see her on crosses too. So that's one by the way. So concerning the topic of today, I said the topic of today is the first commandment. Now, if you go to the book of Exodus, chapter 20, from verse 3 to 5, the God Almighty says, and let me digress a little. Let me tell you how this Bible, initially the Old Testament is in school, but later time, the Old Testament and New Testament was divided into chapters and verses. So just for easy access. I remember Robert Etiona, he was a preacher in England. He's the one that divided New Testament into chapters and verses. So it's not as if it's a book that fell from heaven down. Do you understand? There is some certain human input here and there because the book was later edited. That is the simple truth about Bible. And again, Bible is not only holy book. We have a lot of holy books. Yes, we have a lot of holy books from many religious groups. Yes, in Eze-Ana, we have another holy book called Nkomi. Nkomi. With time, you'll be able to know more about this holy book called Nkomi. It's bringing our own story in our own way. From Imo, Eze-Ana, cosmology. Now, that Nkomi is harmonized by a Godian religion. Godian religion is Eze-Ana. Otu Eze-Ana. You watch some of my videos in mail, more events. Megalonu na Ugochitwu na temple. Ị ga-afụ na na-eji ofufe Godian religion wee na-ebido ya. Ịghọtara ya? All harmonized Eze-Ana religious body. We call African traditional religion. Even people that studies human relations and the religious stuff, even in our university, must have come across African traditional religion. So that one is a lecture for another day. So here na check the 10 commandments is not owned by any religion. Ihe abụ iwu chukwu-okike nyere mmadụ, and iwu niile o nyere bụ iwu gbasara ihe ga-enhance relationship between chukwu-okike na mmadụ, and ihe ga-enhance the relationship between mmadụ na ibe ya, so that there will be harmony between the creator of the whole universe and man, and so that there will be harmony between man and fellow man. That's all. So, and the Almighty said that if for any reason human being kept the promise, their own bargain of keeping the laws of the Almighty, that person must be blessed. But however, if anybody decide to go against, like what he said in Leviticus, that if anybody hates him, the creator of the whole universe,
and decide to live his own or her own way of life, decide to hate, not to keep the will of the Almighty or keep the laws of nature, that the person will be punished severely for disobedience. Now, if you are a child of God, because all creatures, all human beings are children of God, now you must obey and keep that particular commandment. 10 Commandments is not owned by any religion, like I said before. What happened why the 10 Commandments was included in the Christian, in the so-called Bible, is because the Anyari people, the Europeans, the Christianities, they want to dominate in every human's endeavor. That is one thing I notice about Christianity. They will always like to prove that their own religion is superior than all. And they would like to cow you by telling you that without them, what you are doing is babash. Overcrowded. And that is what is causing problem. One of the things that is causing problem, religious problem, even in Nigeria. So sometimes they will be telling you that without believing in what they're saying, that you're already a hell candidate. Some will be telling you that without believing in their Jesus, you're already gone to hell. When I was in Abuja, there was this woman pastor killed in Kubwa, Abuja. I'm not supporting killing of anybody whatsoever. But what happened? This woman was normally go on morning crying close to the mosque. And you go there and will be telling people that except they accept Jesus, that whatever they are doing is babash. That if the salvation is only for Christians, that is only in the name of Jesus that salvation, whatever. Now, by saying such a thing, you're undermining the intelligence of other religions. You are telling them that what they are doing is childish play. What an insult! It's not done. So in developed world, you live your according to your own belief and allow respect another person's belief. And that is how it's supposed to be. Even Jesus they are talking about, they not discriminate. He went to synagogue and preached in synagogue all entire years. He preached. He never condemned synagogue. He never condemned Aja. You know, in synagogue, they do Aja, sacrifices of Ebunu and the Barakuku and the pigeons and rest of all those manner of animal sacrifices. They did all that. But Jesus never condemned that. You get. But after the death of Christ, his followers started adding up human intellect of interpreting the word of God. Therefore, adding legs and hands to already known fact. Therefore, causing more confusion and enmity among the world religion. Do you get? So, there is a lot of distortions even in the word of God. As in the documented written words. Let's say Bible. There is a lot of distortions of human being trying to pick some verses that favor them and put them together. That's what really happened. I want to open your eyes so that the bandage in your eyes will fall. Now, that's what happened. So, therefore, they are the one causing. Let me tell you, when these people came to Nigeria, in Africa, we Africans, our forefathers have good heart. We welcomed them, gave them land, even where they built all these churches. Is a land belong to towns and villages. Land belong to our deities and shrines.
Ọdịnala accepted them, believing that we are all worshiping one God. But when they get ground, what do? They try to discriminate against Ọdịnala, and they tell a lot of lies against Ọdịnala in order to impose themselves. Now, let me tell you what happened. In that first, this Exodus 23-5, we are talking about today. The Almighty Father said, "Thou shalt not have another God before me. Thou shalt not make any image." Whether what you are trying to make, the image you are trying to make is in heaven or on earth. What is he saying? Can God contradict himself? No. But let me tell you what happened. What God meant there is this. He said, don't have another God. Don't have another God before me. That is, don't have another God ahead of him. He said before me. Meaning, he is the unmovable mover, the creator of the whole universe. So the God Almighty, the creator of the whole universe, is number one. Ndị a kpọrọ ya Bagwa, the unmovable mover. Onye ike niile si n'aka ya abịa. That is Bagwa, the Almighty Father, the creator of whole universe. Ndị Igbo kpọrọ ya chukwu-okike. Now, ebe ọ bụ na ọ sịrị, no, you should not have any other God before him. Meaning that you will not have any God gano ahead of him. Onya bụ onye a ga-enye nsọpụrụ n'ofufe karịcha. Onya bụ onye a ga-enye ofere etu a. Nyara mmadụ adịghị ama erinata otuto dịrị ya nụ. Enwelu nsọpụrụ dị iche iche a na-enye chukwu-okike, na nke a na-enye entities of powers, na nke a na-enye mmadụ. Akụwagoro nke na nke a na-enye mmadụ nkịtị ka a na-akpọ dulia. Gwa gị na nke a na-enye entities of powers is hyperdulia. Gwazie gị na nke a na-enye chukwu-okike nke pụrụ ime ihe niile nyere mmadụ adịghị ama aka bụ latria. Onyanwa niile onyanwa bụ na anyị bụ ndị ọgọ mmụọ, ndị na-agọ mmụọ, ndị na-worship the mmụọ. Ọ sị onye bụ mmụọ? Ọ sị na mmụọ bụ ihe dị adịdị ndụ na-enwere arụ, anara afụ anya ma ọ bụ n'onye ma ọ metụ ya aka. So na chukwu bụ mmụọ. So when we are worshiping mmụọ anwa bụ chukwu, ọ mmụọ ka anyị na-agọ. Ị ghọtara ya? So abụ number one onye ọgọ mmụọ. Ị ghọtara ya? So akpọ ndị ọgọ mmụọ aza m azụ oge ndị na-eri ọkụkọ agwụ, nwa mmụọ anyị gwa na-eri ọkụkọ agwụ. Ị ghọtara ya? Now, maka ụfọdụ nwere ike ịsị gị, yes, nọọ ndị ọgọ mmụọ ka a na-ekwu maka ya, na anyị na-enwe ihe akpụrụ akpụ, n'ọnya ka Chukwu na-ekwu na Exodus 20 bido na 3 ruo na 5. Na-achọ ịkọwalụ gị bụ na enwere a lot of monuments to date, even the Old Testament. A na-akpụ ihe ọkpụkpụ. Now, ị na-achọ ịgwa m na onye je kpụọ nna ya isi nna ya n'ili nna ya, ma ọ bụ onye je kpụọ some of those monumental stuff eji echeta ma ọ bụ ihe eji mara obodo nọ na worship ha? No, ọ bụrụ onye ka chukwu-okike na-ekwu. Ọ dịghị, chukwu-okike does not forbidding you ịkpụ lion, ma ọ bụ ịkpụ anụmanụ, ma ọ bụ ịkpụ mmadụ, ma ọ bụ ịkpụ ihe ọbụla. Chukwu-okike does not forbid you that. Ọ bụrụ ihe o minụ. Ihe ọ sịrị bụ, do not worship any other God before me. Meaning, maka na ọma na anyị bụ chi. Even na akwụkwọ ndị ụka bụ ebe o kwuru na unu bụ obere chi. You are gods. Onye bata ndị Igbo na-atụ ilu si na ọgọ bụ chi onye. Ọgọ bụ chi onye. So whenever you are
at a stage, or you are in an opportunity, you have opportunity to help somebody. You are ibuchia. You are like the God ibuchi onyanwa at that particular moment. Maka onwe ọnọdụ ị ga-anọ na ya, mmadụ nwere ike ọwụgo nọ nni nkịtị ka onye a nyere gị onye abụgochi at that particular moment. Chukwu-okike ama esi n'elu tụdara ihe ọbụla, ọ ga-esikwa n'aka mmadụ wee bless ya gị. At that point in time, onye a nọ wuchi gị, mana it does not mean na onye anwa bụ ya creator, the Almighty. Ọ pụtakwaghị na ị ga-enye onye anwa all the respect dịrị Chineke bụ latịrị ya. Ị ga-enyekwa onye anwa nọ mmadụ ibe gị bụ dulia. Ị ghọtara ya? So onye na-asị gị na asịsị akpụ n'ihe ọkpụ, ị jụọ ya kedu ihe kpatara ndị ụka ọbịa, ndị ụka Rom ji akpụ crucifix, kedu ihe kpatara ha ji akpụ their blessed sacrament in monsters, kedu ihe kpatara ha ji akpụ ndị senti dị iche iche. So ihe ọpụta bụ na ha na-efe those things, or ihe ọpụta ma mmadụ akpụọ some countries akpụọ, ọ bụrụ na America akpụọ liberty, some continent nwere ihe a na-akpụ the symbol ejiri mara ndị. That does not mean no ihe na-efe. Ka m gwa gị ihe wụ ofufe. You as you are looking at me now, you could be worshiping money. Maka na akwụkwọ ahụ m gwara m kwoturu na ahụ Exodus 23:5 sịrị gaa efe n'ihe ọbụla maọbụ ihe oyiyi dị n'elu maọbụ ihe oyiyi dị n'ala. Now, do you know that money, legal tender, bụkwa ihe oyiyi dị n'ala dị n'ụwa? The image of your late father bụ ihe agbụrụ akpụ, bụ ihe si n'ụwa. Foto nna gị na foto nne gị bụ ihe oyiyi dị n'ụwa, kwa eziokwu. Adị m ekwuzi maka lion and the elephant, ihe ndị mmadụ na-akpụ na museum. Those things wukwu ihe dị n'elu maọbụ nke dị n'ala. Mana ọ bụrụ onye ka Chukwu-okike na-ekwu, ọ sịrị do not worship those things before me. Now, do you know that some people are worshiping money? If you love money more than God Almighty, to the extent that you disobey God Almighty, you commit murder, you kill human beings in order for you to get money, you are worshiping money. Don't you know? Whatever you love, to the extent that you disobey the laws of the Almighty Father, that is what you are worshiping. Do you get? If you love money, yes, money is good. But the love of money should not be more than the love you have for your creator, the unmovable mover. Because if you love the unmovable mover, you keep his commandment. I quote Jesus on Doko say, if you love me, keep my commandment. You can't claim to love God while you are disobeying his commandment. So if God is your creator, your chi, then what you will do is love God more. You understand? Obey him. Then, concerning all the images and the monuments, those ones that a man can be of good help for you. In order to remember your late father, he have his picture. In order to remember your late father, he can do monuments of your late father. He will keep we hope. Only he will keep me obodo for agụ, like in obodom agụ we had during the olden days. One of my father then told me that na agụ na-agagharị n'obodo anyị, ọ ya kpatara na anyị nwabụ ndị Ezumere Oraifite. Anyị adịghị azụ ogbu agụ, anyị adịghị egbu agụ, because our deity na-use agụ wee na-agagharị n'obodo, na-echekwa obodo, make sure na enwere law and order, protecting the community. Now, ọ bụgo na o nwere ebe ijere ije abalị ụjọ na-atụ gị, just kwuo agụ dunam, you will be going straight to your house, nothing will happen to you. And then sometimes in a match, you notice no one leg, that is lion. And no one, some of the people will gift if that in physical. So in our the community, I decided there as a monument, as an image, more than a bias apple, more than a no Ezumere Oraifite. Any deity, within that deity, so in a monument of agụ
na ihe ọ pụtasị na anyị na-efe agụ. Ịghọtara ya? So images, ịkpọrọ ya picture, ịkpọrọ ya monument, ịkpọrọ ya ihe akpụrụ akpụ, ịkpọrọ ya any architectural work, they are all for remembrance. However, if you love that particular thing, or you give that thing very reverence, all the reverence and honor more than before Almighty God, that is where worship comes in. So ọ bụrụ na na-egburu ihe ọkpụkpụ, kpụchaa ihe ọkpụkpụ a, o wee bụzie na ihe ọkpụkpụ a na ihe o representịrị, na-elekiri ihe ahụ o representịrị karịa Chukwu-Okike onye kere elu ka ana, ịma na ifebego ihe ọzọ. Ịghọtara ya? Ebe anwa ka mmehie step in. So if you love money more than the creator of the whole universe, you are worshiping idol. If you love your girlfriend more than Chukwu-Okike, you are worshiping idol. Ịghọtara ya? Ndị Igbo na-atụ inu sita mmadụ agha eji maka na ọ fụrụ enyi ya nwaanyị n'anya wee jegoro ube etinyere iyi. Ịghọtara ya? So it can go overboard because of your love for material things or human. So only deserve that sin for you to go overboard is only God Almighty. So if you want to worship, the man will look for onye kpụrụ ihe ọkpụkpụ. Ka nwa wanted. Let me tell you what happened. I think in Numbers. O nwere ebe the Israelites, they sin against Almighty. For the fact that they sin against Almighty, snake from nowhere started biting them one after the other. They keep dying. And we say, ngwa ha jekwaje gbuo snake. Ha je gbuo snake because garbage in, garbage out. Ha je gbuo snake. Ha gbuo snake. Ha raise that snake up. Na onye ọbụla agwọtara n'imefa raise ya anya ya wee na snake ahụ anya, the person will be healed. And it happened like that. Ịghọtara ya? Mmadụ ọbụla enwere ike ịkwa okwu Chineke mụ. Ịghọtara ya? So ihe na-achịkwa ahụ kedu ka o si wee dị gị ebe ọ bụ na agwọ na-ata ha. Chukwu-Okike anwasịrị sie modu na ihe omume modu sịkwa ha jee kpụọ agwọ, onye agwọ ta anya na anya, igosi na Chukwu-Okike adịrị against ihe emodu. Kama ihe ọ na-achọ ịkọwara gị bụ, do not have those things, any image ma ọ dị n'elu ma ọ bụ ihe dị n'ụwa before him. Underline that my words, read my lips. Worshipping any god or gods, worshipping anything, whether image of something in heaven or image of something on earth, before him. Underline that before. So whatever you in a reference to should not be ahead of God Almighty. Now, once you recognize that the same God Almighty said the leadership of the Israelites, they should go and mold snake. Onye ọbụla agwọtara ya na snake anya n'oge nweta ọgwụgwọ, nke bụ eziokwu na ndị niile na snake ahụ anya emodu nweta healing. Ịghọtara ya? So ka ị ghara ire abụ asị na asịsị akpụrụ ihe ọgbụ inebe ndị ọgọ mmụọ ibe m anya, ọ bụrụ eziokwu. Onye ọgọ mmụọ moduru ihe, ma destiny is a symbol of a particular ọgbụgba ndụ. Ya bụ, ọ bụrụ na example o nwere ebe ị ga-afụ ebe a kpọtụrụ mmụọ, efu ka arụnyere ogilisi dị a. Ogilisi ahụ abụrụ na ọ na-efe ogilisi. Ịghọtara ya? Kama na ihe o ji wee runye ogilisi ahụ ka ọ bụrụ ejiri malụ na this particular place ka a kpọtụrụ mmụọ, so that you malụ ka isi akwado onwe gị were na-abịa around that place of holy of holies. Ọnya batara ya, ọnya batara na o nwere ọtụtụ ebe anwa ike akpọtụrụ mmụọ. Enwere ike ụkwụ ụdara adị ebe anwa, ebe akpọtụrụ ọdọm, ma so many other things. Ịfụgasịa ukwu sacred trees rise in those places. Ihe anwa abụrụ na those trees ka a na-efe. Enwere ike ụfọdụ trees amawa ya akwa, ọ bụrụ ya. O nwere ihe nọ behind that tree. You see. So that tree stands as a monument, as a symbol. Example, ndị ụka Rome, ama m mgbe ha na-eje nke eso wee rie na mgbe gara aga. Sorry. Mgbe a na-eme odu nne ha dị asọ,
A statue of Virgin Maria. I say I na mba no na idea so I journey here. There yes, that statue in our four maybe a two bars of cement. Or fiber. Of the original one. We're fiber lawyer. Mgbe onye ahụ akwụ n'ihu ya ọ dị akwụ n'ihu na ọkwụ n'ihu 2 bars of cement more fiber ọ na-akwụ n'ihu whoever that image represent ịghọtara ya so etu ahụ ka ọ dị etu ahụ ka ị ga-esi wee nweta ma St. Anthony of Padua ma St. Patrick ma St. Nkewa so mgbe ị nwere ego decide ya ka ị kpụọ the image of your father does not mean na worship your father mana that image a na-elotara gị na o nwere onye that once live aha ya bụ nna gị maka ihe ọma nna gị mere ya i decide ya ka ọ nọọ ya with image ya ihe ị na-eme ihe a bụ ihe a na-akpọ tulia ọ nsọpụrụ ka ị na-enye ya dịka nna gị like etu ndị Yoruba si eme na-abụ ọ bụrụ na ọfụ okenye ụba awụọ dam ma ọ niile dam does not mean nọ na worship ya ndị Hausa mgbe m nọ n'ugwu Hausa ọ na-awa afọ okenye mmadụ nnukwute chief asị arankadede that gwara arankadede does not mean na worship that particular alhaji mana ọ nnukwute ugwu onye a na-asị arankadede bụ onye a na-akwado nnukwute ugwu nnukwu alhaji nnukwu mmadụ ya that does not mean na worship that alhaji mana a na-enye nsọpụrụ akpọrọ tulia dede o nwere nsọpụrụ ma ọ na-efuru na ị na-arụ n'ọfịs oge anyị na ugwu Hausa ịfụ nnukwu mmadụ ikene ya ibe ahụ ebe awụọ ikene ya ebe awụọ ihe a bụ respect wutulia ma ọ na if you have a privilege to even see a command governor ị ga na-aba awụrụ ya yesa o nwere ike ọka ọtọ ọgha atọ na age mana ị na-akwanyere ugwu maka ọnọdụ dị elu nke Chukwu-Okike nyere ya ọ bụrụ mmadụ mere ya ọ ihe chi ekwunyere ya ọ pụtara na onye ahụ gọvanọ ka ndị ọzọ dị intelligent mana Chukwu-Okike place their opportunity melụnụ ka o nwee opportunity ịnọ na ya ọkwa gọvanọ so mgbe ị na-enye nsọpụ ị na-enyekwa ma that seat ahụ ọ nọ ịghọtara ya so ọnya bụ ihe mere ya na ọ bụrụ na ị na worship that governor so etu a ka ọ dịkwa entity of power when ị nwere ike ịbata n'okwu mmụọ asị gị ipụ akpụ okwu ebe dị etu a ị na-akwa ya ugwu nye ndị akpọrọ ndị njelu nke Chukwu they are the gods yes ọ ndị Chukwu ji alụ ọrụ Chukwu-Okike akọwago m na Chukwu-Okike nọ na his throne mana e nweziri ndị angel o ji alụ ọrụ n'ụwa onye na-asị mmadụ God punish you does not understand how things work. I keep saying it that God Almighty cannot descend solo either punish ndị mmadụ Jennifer Ngozi Obianuju nke Iruka no Chukwu-Okike cannot descend solo ọ bụrụ na ime onye na-akpọ Chukwu-Okike a ị mara na the aura and radiation from him na akwụkwọ agba ochie Moses gwara ya na he couldn't even look up because of the radiation of the light to the extent na o ji akwa wee cover ihu ya maka ebube si n'ahụ ọ bụrụ Chukwu-Okike gbaratara na ebube Chukwu-Okike ka ọ fọrọ ya so with that ị mara na Chukwu-Okike a ka so mana e nwere ndị anjelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha punish gị when you do wrong o nwere ndị anjelu nke Chukwu bụ ọrụ ha bụ i bless when you do right ọ ha bụ laws of nature o create go ha yotago then all ya but when you wrestle the Galatians system whatever any man sow God can never be mocked so shall he reap now ebe ọ na-ematago na Chukwu-Okike na-akwụ mmadụ ụgwọ ka ọ dị ya si wee dị etu anwa earthly governance is a prototype of what is happening in the spiritual now enwere minister enwere pamsec enwere governor enwere local government chairman ndị a niile bụ agents of government ndị a niile na-afụ agents of government ọrụ ha ka ọ bụ when you do good they promote you when you do bad they demote you example traffic warders or road safety when you go against the laws that govern the road users you will penalize you understand when you do good some agent of government will recommend you for promotion so ndị niile a does not mean that if you Mr. President might not even be aware that you are being promoted mana ọ madụgo na onwere ndị ọhọpụtara ndị ọ bụ ọrụ ha ịfụ na ha na-epromote onye na-eme ọfụma si etu a ka Chukwu-Okike si wee nọ na throne ya ọ gbasara ya ọnwụ agent of gọọmenti ndị anjelu nke Chukwu ndị ọbụ ọrụ ha ịgọzi mmadụ na ndị ọbụ ọrụ ha edisipline mmadụ etu esi nwe na gọọmenti
ime ihe adọ police put you to cell, charge out to court, you face the consequence. Eto akọ dị about promotion. So ihe na achịkọwa bụ na once you are a friend with all the natural laws, you will be blessed. So ihe isiokwu anyị n'ụbọchị taata bụ na-asị thou shall not worship another God before him. Ekwuona m ya na ọ bụ ga-enwere ihe ọbụla ị na-efe, whether ma ọ bụ ego, whether ma ọ bụ mmadụ, ịfụrụ n'anya, and hold that thing in high esteem before God. Ihe nyere God that latri ya, nsọpụrụ ya na ọnyanwa Chukwu kere elu ka ana, then kwanyezielu mmadụ ugwu na ụmụ mmụọ ugwu. Agwara gị na ugwu a na-akwanye chukwu-okike bụ latri ya, nke a na-akwanyere ndị njelu nke Chukwu ụmụ mmụọ dị iche iche bụ hyperdulia, nke a kwanyere mmadụ nkịtị bụ dulia. Ghọtara ya? So gwakwa gị na ihe akpụrụ akpụ na Chukwu-okike afọ bụ idoro ekpu ihe akpụrụ akpụ, kama na ọ ga-worship na ya were ntụkwasị obi osi na onye abụchi Chukwu na onwere ozi onye karịrị ya nụ. Ịghọtara ya? Wee gwa gị na ihe kpatara o ji sị ha kpụọ agwọ, nọọsụ ha kpụọ agwọ, ọgwọ Chukwu asịsị akpụrụ ihe. Ịghọtagosi onye agwọta anya na-ayị anya, onye egweta ọgwụgwọ nsọ, iji gosi na Chukwu adịrọ against ihe ọkpụkpọ ọbụla, kama na ọ ga-ewere ihe ndị a before him. You should not make those things number one and make two number two. You got that? Now, let you watch video in full. Then on my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. But then on my Facebook page, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. All here, all our social handles like TikTok, Instagram, and rest of them. In the next video, to Sari and the our mission is to help people live better life. Echok I balaga family name more. Send the message in our WhatsApp 0805 78 37 672. In the next video, to Sari and the Adon. Oga adekwa na echi ha ga-akụzi echi gbasara the second commandment. Ya gazienu.